Baby, what is wrong with you? It has been long. Na ask get out there. Ni buyarim na ibuom side. Abmonyu engonya Hausa. Nah, baby, obuka na man like go. No, Guinness. Obu na man choka man na give me call. But I'm just looking for a guy that will take care of me. Okay, you are just looking for a guy that will take care of you. Yes, now obu young guy buy into relationship kita ndi ko fi yo. Yeah, no when na abia na igwu egwu. No na man take care of you. I will take care of you na. Jesus, are you serious? Serious. Brother. Can you romance him? Can you romance zikwanum? Can you make it? Can you mean when? Nah. But happy enough for you can just wear mommy. Jesus. Wait though. Like no mommy's boy cable the safe. Nah, we check it. We have we na call baby can. Ah, go ma ka say baby kere me. Obo just a little time kita na ese iko chapo maka say na boss na baby. Nah, I'm mommy's boy. Onwe ye me. Ijide go m. You know whatever na profess yi na mommy's boy na you take care of me. Taking care of me na mommy's boy. Man, mommy, my mother nye me ego nye gi. Obo ye be taking care of you. You must go in there, man. Yeah? I go on this boy ya Disney appear in a street ya. Okwe mgbe na ruru nka aburu ya na aka akọ. Bia seki. Gbapu na ya in fact. Son of a camus. Yeah. Gbogbo is going now. Madam. Kebis. Ebe kis. Eje mozi. Ijere ozi. Efere adị ebe a. Mgbe ibi ntorora. Efo hia wee kwụrịpụ. Ije ericha na esim na ijere ozi. Isi ya na-emebi ga-emebi. Ị na-eji iwe ese efere a. Onye ka ya pụrụ ya? Talking to me? Jesus. Okay, me talking to you. No, I'm not talking to you. Why should I talk to you? Okay, my senior sister ka ebe. Ọkụgbọ ukwu ego. Ọsọ ka ị na-agba. Ọ ka nwa mmanụ ị gbara ọsọ a n'ọhịa ịbatakwana n'unu again. Ọkụ agbagbuo gị uzu na ibu. Hebele. Yeah. Jita Islam sign na ebi na na-asụ oge ahụ apempe. Na na-asụ fast food adult meal, gbanne n'ime oghere mma. Okay, oge apempe. Kete itogo. Etogo na mụ na-abụkwa n'ọgbọ. Mụ na-aga ọgbọ. Okay, ị na-agụ ekwu dị yourself oge apempe. Na. Nwa anụ ụra na isebe apụọ na ọ dịka oke nnọkọsị ahụ ya na-akọ ọsị this thing. Anụ ọhịa. Oge apempe. Nụkwado atara gị na oke nnọkọsị ya na-akọ ọsị this thing anụ ọhịa. Wete phone ebe a. Bịa nwa na-agba mmiri. Jesus. Ọ na-agwa ya. Yeah. Okay, ihe a ka ị na-emezi. Eze gị school ịpụ change akwa gị. Ịpụta n'ogbe chọba onye na phone. Isi ngwete phone m. Bend down. Bịa nso. Ihe a ka ị na-emezi. Anyị na-ana house anụ ọhịa akpọrọ m ụgwọ school ịpụta ya na-ezuzugharị.